ọ dị mkpa mgbe ọbụla ị na-agafe n'ahịa be nna gị na ị ga na-ekwebe ekele n'ime ahịa. Were ntị onye Igbo n'obi onye Igbo. Ahịa bụ otu ihe nsonye aka mere omenala Igbo alachaghị karịa otu a o si lafọ. Maka ọ bụrụ na nwaanyị emecheghị gwuo ala n'ala Igbo, o nwere ihe ndị na-emebighị. A sị m mgbe ọbụla ị gafere n'ahịa be nna gị kpebe ekele n'ime ahịa, maka ọ bụ ahịa so n'otu ihe mere omenala Igbo alaghị o ji ka fọtọ. Mana ihe m ji na-arụtụ ya bụ okwu aka na-ekwu ya bụ ọ na-afụ m ụfụ n'obi na ahịa be nna anyị niile n'ala Igbo la ma ị hụghị onye Rome na akụkụ ya gaa hụ onye England. Aha m bụ Nkwachukwu Ojagbo, a na-akpọ m Ojiọfọ. Biko ihe m na-asụ Igbo ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo, maka izuka mma na nneji a ga-echiri ụlọ mara mma pụọla ama. A sị m mgbe ọbụla ị gafere n'ahịa be nna gị ebe ọ were nọ n'ala Igbo, ahịa ndị gboo, kpebe ekele n'ime ahịa, maka ụwa bụ ahịa. Onye mere eji kpọsakwa onye Rome na onye Britain akpọsakwa gị ya n'akụkụ anyị n'ala Igbo. Ebe m si bịakwa na wọma ahịa, ọwa anyị nwazụrụ ahịa ukwu n'ala Igbo, ahịa nwere ụzọ 7. Ana m azụ ahịa, ana m azụ ahịa, ana m aṅụkwa ahịa. Igbo mmanụ ekelere m Igbo bụ Igbo, ekelere m ọha nweze, ekelere m ndị chiri chi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ chi onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Onye Igbo onye gboo kpara ahịa anya ugwu. Ahịa ọbụla nọ na be nna gị kpebe ya ekele n'ime, maka o nwere ndị zụrụ ahịa tupu ya amaghịla aka ka ngọzi dị n'ime ahịa ahụ zụta gị dịka onye Igbo. Ọ dị ọtụtụ ihe ga-enyere anyị aka ka anyị laa azụ, maka ama m onye Igbo achọwala ịla, mana ọ dịkwara ya mfe. Maka ihe a nọọla ọdụ ebe, mana otu o si na-adịla, anyị ga-agba mbọ ka ihe ndị ahụ niile nwa bekee iji bịa mmegidere nke na-anọ n'ala anyị, ka anyị wekwere etinye elu otu avọ iwu ka ọ dịrị anya na mma. Ojiọfọ kelere Igbo, ozi a si olu okoro na-apụta. Igbo